Nicholas Ụkọha, onye Ezihu, Ezido, Ezinihite, Mbaise, Imo Steeti. Ụzọ a ugbu a o si ọkpụ ala ruo Achingali, lee otu o ji ruchiche ime ọhịa. Enwekwa onye gaghị ebe a. Ndị mmadụ anaghị aga ebe a ma chi jie, ma ọ na n'ehihie ndị mmadụ anaghị aga ebe a, because ebe a wụzi a dead zone due to the ụzọ adịghị mma. Mmiri zowe ugbu a, erosion ga-esi nga ruo mmadụ n'ukwu. Erosion ọkwa mmiri si Achingali ruo Itu, ihe gas na-asụ ebe a. Ụzọ a adịghị mma. Anyị enweghị access to our neighboring villages. Anyị enweghị access to our neighboring towns. They are not coming here, we are not going to their place. The business is not moving because we don't have access road. We need your help. Unu bịa nyere anyị aka, gbatara anyị ọsọ enyemaka. Anyị sokweni kuru ume ndụ asị ndị Imo Steeti, ndị Naijiria. Ndewonu.